eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Igbo anyị si na ihe eji amụ nwaanyị, ihe eji anụta nwaanyị bụ maka nwa. O wee na-aga arụkọ aka n'okwu anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taa. Maka na otu nwoke mma mkpọrọ ụlọ ebe o si mana onye Enugu, ọ gara mụta nwaanyị, ọ mụtara nwa ọnụọgụ, na-adabara ya na ya na-aga ọfụma, na-ebi n'udo. Ifu agbamakwụkwọ ha etu esi mee ya emekasịrị ego gosi na obi dị nwoke ụtọ n'ebe nwunye ya nọ. A na-ebi ọfụma. Ikpe a na-ekpe kịta bụ na amụrụ nwa izizi, amụcha nwa, ṅụrịcha, o were ka ọ gara ihe dịka ọnwa na-abụ mgbe na nwoke kwuru agụụ kamgbe ọ chọzie ka o rie oriri nsọ. Nwaanyị sị mba, ya jigodo nwayọ abatagodo n'elu ebe ha na-edina. Kama nwaanyị ga-ekuru nwa kwụsa na akwa nwa egotara ya dịkwa mma na onwe nke ewu, nwaanyị asị mba, o kwuru ya ha niile ara, achụtụzie nwoke na-arahụ na nwa bịara, nwa bụ ha na-abụ bụ ihe nwe nwa. Nwoke wee biwe rahụgide na ana wee zụcha nke izizi. Ọkwa nke nwaanyị bụ ihe kwuritere ofu osisi nwoke biko dalị na gbagote n'elu akwa, wee gbagotekwa n'elu akwa. Mana ihe ọbụla mepụ ha ọmaka mara nwa. Ama m na ịfụnụgo ebe nwoke na nwunye ya chọrọ ịnụ ọgụ, nwaanyị ga kuru nwa udo n'aka. Enwe mbịakwa nwaanyị gbakwa dị nso kpagide dịrị ime nke ịbụọ, dịcha ime nke ịbụọ, oru mgbe a mụrụ ya nwaanyị ihe mere nke izizi mekwa ọzọ. Emechana nke ịbụọ ahụ, oruzi nke a nwoke si nwunye na ihe mere bụ na ya ebuwe n'ọnụ na ọnụ anya na-ebu amara ya ahụ na ihe dị n'ime ya bụ na ị ga-agawaziri onwe ka ya ebe ahụ ya na-eri ihe rachara ihe riri ụtara racha ofe. O wee zite ozi n'ime obi si kedu etu a ga-esi mee ka onye ukwu a odo anya na ihe a dị ka ọ na-eme n'ezinụlọ ọbụla. Ya bụ anyị chọọ ka anyị tinye ọnụ n'ụbọchị taa. Imeobi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Biko ndị Imeobi bụ m, ekene m kene ọha na eze tupu anyị ebido tinye okwu ọnụ. Igbo ndị ọma nji eme ọnụ, ndị Igbo ekene m unu demene udo dịrị unu ka onye chiri ya zere unu. Aka m bụkwa onye ahụ mbụ Comrade Nze Stephen Alajemba, Stephen Alajemba uwe zuoke. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Aka m bụ nwanne unu nwoke Ambassador Chief Obiora Amaechi, ugbu oje ndị Igbo. Asị m onye biri ibe ya biri, ka anyị mee nke tata ka ọ dị iche. Igbo ndị na-asụ demenụ, Igbo na-eje n'olu na-eje n'Igbo, anyị ekene unu ọzọ. Aka m bụ Nwankwọ dị asọ nwa ji Ugonna ya, mmọnwụ jere akwụkwọ na nka ka obe anyị etu a ka anyị mee nke taa daalụ. Mmọnwụ jere akwụkwọ anyị ga-ebido n'ebe ị nọ maka ama m na iji ezinụlọ etu a ka ọ dị. marakwanụ na otodo ha aka ịkabanye. Ihe a nwoke a ọ na-eme, Ọ bụrụkwa ma ọ na-eme ebe dị iche iche, maka na ọ na-eme nwaanyị bido ha ịtụ ime, ogbujisiri ịfụnanya o nwere, okenye nwa nke izizi, okenye nwa nke abụọ, ụfọdụ chegwuo ike nwoke nwe nwaanyị wee bụrụ ive jọgburu onwe ya, maka na o so n'ive na-eme ọtụtụ ụmụ nwoke ji ya na onye ome na-ama ma ọ sị ka ya nụta nke abụọ. Ive ahụ o nwere, ị na-eche ka ọ yọọ ya na biko ma ọ kwuchara ya ọnụ. Enwere ndị chọrọ inye ya na-ekwucha ha ọnụ n'obi aṅụrị na ilo. Ọ fụkwa ilo ahụ akụkọ eju ọgbọ edetewekwara ya akwụkwọ n'ime obi na nwoke agbapụkwa ilo, o wee bụrụ ya. Mana ndụmọdụ ekwesịrị nwaanyị ọbụla kwesịrị ịma bụ na opeka mpe aha 18 ụmụ ga ejewasịa chọrọba nke ha nacha ụlọ akwụkwọ bido maraba ụmụ kirikiri ive, o chetakwa gị na nwoke ahụ. Eziokwu na anụrụ nwaanyị ka e wee mụta nwa ụtọ ya nne ma ọ bụrụ onye ara jụrụ eji ebikwa. Enwere ive eji ịbịa be m Ugwumba, ọ bụrụ na esikwa nri eburu ụzọ nyegodo m.
maka afụbeghị m ebe isi trela mebiere azụ ya jeme off-road. Ndị be anyị kwuru na isi edele anaghị ahakasịa. Ọ nwoke ya abụ ị na-echukwu ya na-emekwa ya ọ na-emekwakwa gị ụnụ na-abụ ịfụnanya nwere ebe ụmụaka nọ ya dị ejikọta ọnụ. Mgbe ọbụla nwoke kụrụ aka na igere mmụọ inye ya ọnya bụ ọfụ ọ na-ekwe egwu na-ekwe n'isi o mechie ọrụ ịnabịa agụọ ya ịfụnanya adịkọ ọnụ. Atakwa ha nwoke si na ebe ọsọ nwa ọ zụcha nke ịtọ ọ zụcha nke ịbụọ ya kweta na ya amụ nke ịtọ eje ya ekweta ha ọ dịbakwa. Nwoke kụwa aka na igere mmụọ inye ya ibe na-agwụ ike eji ezu ike. Nwoke chọọ izu ike ije nye ya ọ na o kwesịrị ịdị. Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Ụwa ama na igwe okwu makwanụ na ịmụọla ọtụtụ ụmụaka ọkụkụ na anyị uru na-ebido etu ọ dị ihe a nwoke a na-ebe kịta were otu si betu mgbe ahụ were otu isi nwee mmapụta na anọkọta hapụ ihe na ọ bụrụ na o mere ka etu isi pụta n'ime onwe dị mgbe m jiri chebe nke ahụ n'echiche maka na onye ọbụla maara ihe karịa ekwesu amụrụ ya mbọsị amụrụ ekwesu. ụwa aga m asị na anyị lụrụ nwaanyị mgbe ihe na-aga n'anya ya a lụrụ nwaanyị 1980 mgbe ebube dị na nwaanyị mgbe ọ na-abụrụ abịa ile ọmụgwọ ebute okporo asi mgbe ahụ na-epete ya na-esi mgbe ahụ na-epete ọ bụkwa na isi ike adịghị n'etiti mụ na nwunye m a na-anabụ adagata mee isi ike mere mmadụ ji bụrụ mmadụ emechaa kọrekt ya maka na na-amasị na ya mụmụ eso onye na-adọkpụ ya ya kwụrụ ofu ebe na-ama mgbe n'isi ya ka nwaanyị ji abụọ nọkọta ọgba kede na onwe ya ya eme ihe ata a na-ayụ ya n'ime ihe ụmụ nwaanyị chọrọ meli ihe nwaanyị chọrọ bụ petin na-epeti ya na-eto ya ị na-eto ya ị na-ahịọcha ya ịfụ ya ọ na-ego ya ọ bụla ị narị oje wepụta ya nye gị mana imegide ha n'ihe eze onwe ihe dị na nwaanyị ịma na ihe anyị na-achọ ga-agụju ya afọ nwa nwoke enweghị ki enweghị igodo onye ji akpọpe nwaanyị ahụ ọ bụrụ o ji igodo onye ji akpọpe ya ọkpọpe ya ife na nwaanyị dị open o nwere ụzọ ọbụla mepere emepe na ya ha aga mmadụ otu aka ọ dị so o jere na-agba okirikiri o jebeghị na the main door nwanne ahụ gị jiri ego ogo ya mana onwe mgbe eji sị ya na igori ego mbọsị ahụ emere ya ka nke na ya na-abụ tụkọta ịlụ ọnụ wee kwụwa ezinụlọ ịghọtago emeghị ya na ọ bụ ohu nye gị igohi ya ka ewu igoro bụ mbọsịrị mgbe isi sọgụ gị gbuo ewu dị ibe mgbaba afọ ọnụ ka m na-agba afọ ọnụ mbọsị ahịa ruo anyị mara onye ebe eji ibi eje ahịa ọ dị mma obodo ndị Igbo obi ụtọ mgbara anyị na-eji ezinụlọ ya bụ ihe a na-ekwu okwu o merụ iji ogodo nke nwunye ma ọ bụ na emekwara hapụ nwoke onye na-achọ ịtụgbu idina ala nke bụ eziokwu na eji m igodo nke nwunye m eji m ụmụ na ụmụ niile m mụrụ ụmụ m niile enwerebe akwa nkebe mụ na nwunye nwee nke anyị idegodo ọnwa ise dị ọnwa isii dị ọnwa na-aba enyecha gagharị ije na akwa gị ihe ara m nwee m mana ga-emeghe ego ya ụbọchị m gbara ụmụnna iso ya ụmụnwe ya nwa nkwụsa na-ekere ọ bụ ike nke m ịgwa m ụbọchị n'anya ha were nwere nke ụmụajịba anyị nwe ụmụajị lọvụ ụmụajị dị iche na lọvụ nke m nwee m ga-enye nwe m anaghị esi nke ịbụba ngwa nke bụ eziokwu bụ na o nwere ebe nwa nkwụ rụtụrụ aka na mbụ mgbe o jiri tụbata nwanye m okwu o mere eme ofu nwoke ka nwunye emekatara ihe emekata ya na enyi ya nwoke na-aga n'ụzọ na-akọrọ enyi ya nwoke ihe nwunye na-eme ọ ma na o nwere onye ara na-eso ha n'azụ o mekọtasị nwoke ibe ya ewezuga maka nwa kedu ihe mmadụ na-eje na mpara ibe ya achọ onye ara nọ n'azụ wee jụọ ha ụtọ ya
n'onu ike ụtọ ya ka e maka ụtọ ya ewefu maka nwa ka ekwere maka ụtọ so ya ndị na-agba nkata kụja nwoke na-abụ nwunye mmụọ nwa nwaanyị achụrụ ya ka a na-achụ nkịta nwaanyị anaghị eme etu ya ife etu nwoke siri mee ife ahụ bụ iwu ya na-ajụna ma o ji ike ma o ji ụzọ asa onwere na onwe ji uchuwa na nwa amụrụkwa nke a mụrụ kedụzi ka o ji ebu nwa amụrụ mbịa ọ bụrụ ọgbata oge nyere m ọ na-abụjikwa m mụrụ ọ bụjikwa nwa m nke bụ eziokwu na nwaanyị ya na-anụ anụ ụmụ nwaanyị gee na ntị di gị buru ụzọ nụwa gị dịka enyi ya nwaanyị ụbọchị di gị bịa mee ego gị ọnụ na nwa nọ ọ nụrụ gị ebere enyi ya nwaanyị bụrụ onye ọ hụrụ n'anya bụrụ mkpụrụ obi ya iji azụ obi di ya uru di ya ugegbe di ya a na-etu ha ahụ na-amasị ha ọjị ugo nwoke na-awada maka ọjị ugo di ya na-awa kwa mbọchị ọ na-ataji mụọ nwa nwoke dịbihe dịkwarata ibe dịka ohu ọnwa na-eru ọnwa na-abụ nwoke anọkwata kpaa ha aka esi mba onye na-asịghị nyụọ na ọ na nne ị dara n'ọya ọnwụ na ịda ha n'ọya ọ bụrụ be m ka ị merie ụmụnna ụnụ jekwa n'onu m ọ bụrụ be m ka m bịara isi m mba ị naghị ya nwa etonitene ọ bụrụ na ọkọ na mmiri ejere m bịa ka m kọọ ife isi mba eji ejekwa ndị nnatara na aha ife na ụnụ na-akọ ọjị njikere ọ dịghị njikere bụ ala nnuwe ka ọ bụ ụbọchị m jere n'otu ya ọbịa ha ka anyị sewe foto anụtaghị m nwunye m ka ọ bịa debara m njikere anụtara anya ka ọ bụ n'anya bụ nwa akwụkwọ ya n'anya onwe ụbọchị ụgụrụ karịara bụ ya ọkpa na aka aza nya ụgụrụ karịa ebe m mkpa ya ya za m ibe ọba na-emere ubi ka ubi na-emere ọba ọkpụkpọ aka ahụ bụ ịkwasị ụgbọala ọsụwa nwa mmanụ ejezuo ahụ cherio ya bụ ịdọ aka na gia mụta cherio maka ọ na-abụ mgbe ụfọdụ nọ ọ welite ihu ekwentị m meghe ebe onyonyo nwunye m ahụ niile adị m ka ntana nke a kwụrụ m ọtọ nna anata mgbe ụfọdụ agba ọnya na ekwentị na tata jekwa ya dịka bọchị nwa ọ na-epotori na-ata ka mmọnwụ ji afọ ya ka nji abatara esi m njikere si njikere anyị eji njikere eme anyị nọ na mmiri anyị nọ n'ụgụrụ anyị nọ n'oyi ụgụrụ were fụta anyị na-adị ime jebe n'oke ịfụnanya nke mụ na ya tọrọ atọ onye ịfụnanya nwunye ya atọ ha atọ ikekwe ịfụnanya nwoke ka nke nwaanyị ebe ụdị ife ha na-eme nwaanyị bụ di ya n'anya mma mma ije na-adịrị ya nkwado mgbe niile ife ya abụghị akpa aza ọ bụ ha na ibe dị na nsogbu ahụike nke dị iche oge ụfọdụ kwa ahụ ya kwa adị nwaanyị ife ọ gbahagere gbaje karịa n'ụbọchị ma ọ bụ na iwere anya nene inwerie ndidi nwa awa na-abụ na ịtọ ọlahụta nwa ụra etiti mgbe eji aka ọka na igere mụ na ya eje agwọ isi ọwụwa ahụ agwọchazie ya ọka na awa anyị ama na-ekpe ya n'isi sọsọ ife dị emefa mbụ na-ege ntị sọsọ ife dị efe ya eme bata nwaanyị na-emeghasị m ụnụ ikekwe na ndị ọbịa ọnwa mgbahite bịara onye ọ dị asọrọ ibe ya ogoro m ha ya Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu enwere okwu obodo kwupụrụ mgbe ọ na-eme ha ọ dị m ka ama m ka okwu ha si ezinụlọ ọbụla nwere etu ha si eme nke ha o kwuru na ya na nwunye na-edina n'ofu ụlọ n'ofu akwa ọtụtụrụ anyị kedu etu ọ dị na mgbe nke ụlọ ịma na mgbe ochie bụ nwoke nwa bịa nwa obi ụmụ nwaanyị onye ọbụla enwe ebe a na-arahụ mbọsị ọ bụ onye na ọba arụba enweghị na flat kịta ọtụtụ n'ime anyị bi na flat anyị bi na flat ma ọ bụ na rum ma onye kedu uche nke ka mma nwoke na nwunye ya ịdị na-arahụ n'ofu akwa ka ọ bụ nwoke na
isii dị mma asaa dịkwuo mma nwoke ọbụla ya na nwunye ya na-edina mgbe ọbụla ọ dị mma ma dị fọ ihe nji si na ọ dị mma ma dị fọ bụ na mbọsị ọbụla nwaanyị buru ụzọ teta ụra nyefee gị ụkwụ rituo maka nwaanyị na-edina n'ime nwoke edina na mpụta dịka onye nwe ụlọ mbọsị ọbụla nwunye gị buru gị ụzọ teta ụra nyefee gị ụkwụ wee rituo mbọsị ahụ ị bụrụ onye na-azụ ahịa nwa ya azụ kpọbara akpọba ka ị chọbere echọbe ị bụrụ onye ọrụ aka gbọnwụ ụkwụ ahụ ịgbanwecha ọ bụrụ n'elu ka o chichiri akwa asụba n'ọbịa chere ka ịghọta ebe m na-eje onye kwuliri ọtọ nwere ebe ọ na-eje akụkọ okwu anyị na-ekwu ebe a bụ nwa chọrọ onye kwuliri ọtọ nwere ka ọ na-eje ọ ma onye ara ma ebe ọ na-eje maka onye ara nwanne nwoke anaghị ara o ruo n'afọ ochi ya azụ o ruchara ahịa ọ na-acha ihe ị na-akọkwa ya jekwa oyi aka ọkwa ji ekpọrọ nwanne ya nwoke ọkwa eri oshi mgbogo ma ọbụlata oyi aka ọgwụ nasịrị ya ike mana onye a ka m gwara gị mgbe anyị bidoro ahọrọ ndị ichie na ka nsị na ọ bụ na etiri onye mkpụkpụ na mama m bịakwa agbakpo ekwukwara nye ekwu ọ bụrụ ha nọ na ihe a bụ osisi ka ngwụ ọ bụrụ nzukọ ndị mkpụkpụ na mama isi ha akụọ n'ụlọ elu ka m wetakwara ihe igwe kwuru mgbe ahụ igosiri na ọ dịghị mma onye uwe ojii jiri ego gbagbuo nkịta maka na anyị na-ebu gwabe ya ngwa mbiko mechie ọnụ ka ikwu okwu n'ọnụ ka ya etinye aka n'igwu nje ọsọsọ gị asịsị wụwa aja onye ọya wụ nwa aja ka ihe o ji abụ m na-ekwu okwu na-eti m aka ọmụnwa na-efe efe okwu ọzọ adamị ahụ cheri ọmụnwa na-efe efe ka ọ na-ewetara nharụ ụka ga-eji maka eto nnukwu ogo ọ ka iwe fụ onye abụ n'ihe ahụ na-ekwu anyị eme chief security ihe m na-ekwu okwu na nwoke ọbụla nwunye ya nyefere ụkwụ n'ụzọ ụtụtụ nwere nsogbu ịbụrụ odogwu ekwena ka nwaanyị gị na ya rahụrụ bụ nwunye gị ma ọ bụ nwaanyị ọzọ nyefee gị ụkwụ n'ụzọ ụtụtụ buru gị ụzọ tete kama ọma ego na-emegharị ahụ buru ya ụzọ nwanne rituo nọdụ anọ na ya wee rituo iwe zuo ezu na dị mkpa gekwa ntị ofuma maka ihe onye fụrụ ka ọ na-ekwu mgbe m lụrụ nwaanyị n'ofu ọnụ ụlọ ka m nwere ofu ọnụ ụlọ ahụ ka mụ na nwunye m na ụmụ m mgbe anyị bidoro mụtaba ụmụ ofu ọnụ ụlọ ahụ ka anyị bi ọ nwere otu m na-esi arahụ nke m nkịta ada arahụ ụra ọ na-arahụgodo ụra ọmụ anya gekwa ntị nwunye m megharị ha n'ahụ mụnwa tetegharịa ọ bụrụ na ọ ka okunie eburu onye ụzọ nwatuo onwe m ka m na-azọ maka a nụrụ ya n'ọnụ ndị gboo ị chọrọ ịbụ odogwu ekwere ka nwaanyị gị na ya dina nyefee gị ụkwụ wee rituo nwoke m nọ na anụrụ ụtọ ibe ozugbo a anụrụ ụtọ ibe anụrụ ha nke aka kpọ anụrụ bụ ụtọ ụwa ịbụta ata na ihe anyị kwuru kịta bụ ịma na ọmụmụ izizi ka ọ na-abụ mgbe niile nwoke a na-anọ n'elu na-arụ ọrụ ezinụlọ niile nwoke a na-anọ n'elu ọ bụ kịta a na-eme na-atagbu onwe n'ahụhụ n'elu nwaanyị anọ n'elu ka ị ga-asị nwaanyị enyefere maka tupu omeghe na ọ ga-arịkwasị n'elu ma ọ ga-agafeta nke anyị na-ekwu kịta enwee mee ịbụ na nke anyị na-ekwu ọ dabara ọ bụrụ na ọ dabara mgbe mbụ mgbe nke okwu nke abata ha ndeli ekpo asụba ya ka akwụ nke anyị bụ ụfọdụ nne na-enwe abata ndeli ezuo ike ọ na-eweta aka oge ọnụ ụtụtụ ibe isi ya fụta n'ọnụ mgbe dinta ji agbata enwe n'ụra chi ohuwo ka ị na-agbara onye bụ ụzọ tete na onye bụ ụzọ tete akwụkwọ jiri ụtụtụ sa peji ya na-akọ mana uche onye adịghị
maka akwụkwọ ha na nwunye m ọ na-elefe m nsogbu adị ọ wefugo m ọtụtụ ugbo ana enweghị mbọsị m gachara bata nsị na ụbọchị arụme n'ụzọ nke be nna Gee maka nke a na-agba onye pụta. ị ga-abịaba Gee maka nke a na-asị mmadụ ịpụta n'ụtụtụ kpọọ onye dị otu a iru. ọsịsị ka asịrị ụmụ ihe a niile ịma na ọ dị ọtụtụ nkwenye anyị nwere ma mgbe anyị na-etolite ụlọ ọrụ ndị okenye ka anyị bụrụ okenye enwere nke unu nwere a na-ejidoro nwaanyị na-edosa n'ụsọ akụkụ mgba ọ dị ka ị na-aga n'ụzọ ụkwụ akpọ si ọ bụrụ na ụkwụ aka nne ya pụta ihe ọma ọ bụrụ na aka ịba ụmụ ihe a niile etuketụkpa ọ ga-esi oku na-agba ije ha ma na ahụ na-ama mmiri. nke ọzọ na-atọcha m ọchị bụ ime ihe dị agha itekwa etu isi kpaa ụrị ịnata ha n'obi ọ bụ na eziri ozi ime ihe ha siri ije machibe ata iwe machi ọnụ nne na nna ha ma ọjị ya ba mba ụfọdụ ịtata ụra n'ụtụtụ ghere si na tata na nne ji akpọ gị ihu agụ ome gị ihu ikwere na ọ na-eme nkwenye ejide amịta ha mkpụrụ Ugwumba nwere ihe iji adụrụ nya ụchụ ọ na-agba mma ekwu eji nwa dịbịa enene mgbọrọgwụ eji nwa agụ achụ aja eji nwa na-aga ana ndị eji zebe ụmụ ife ndị ha ị na-eze eji ụchụ anaghị agba mma ekwu ya na ọmụ egwu ka ya bụ nọ Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu oge anyị agwụna mana anyị rotekwa ebe anyị nọ ebe anyị si bido ya bụ na ọ na-abụ eme adọpụ nwoke na emechakwa achọrọkwa nwoke bịawa ya bụ na ụmụ nwaanyị na ndụmọdụ nke m bụ biko ọ bụrụ ha na ịhụrụ ya bụ nwoke n'anya ya mere ọ na-adị abụ mgbe ụfọdụ amụcha ụmụ ịbịaghachizikwa azụ ịma adọbi ozugbo ozuzu oke ịbịaghachizikwa azụ enye nsogbu mana ọ bụrụ na ịhụnanya ahụ gị na nwoke nwere na ị na-atụ ya mmanụ afọ niile anụ na anọ echeghị m na enwere mgbe a ga-abụ emecha asị na ihe a dịzikwa ka baisikụl ochie mba na okwezikwa m oyi mba ọ na-aga afọ ụtọ na ọ bụrụ na niile baa n'agadi ya bụ na ihe a bụ okwu ndụmọdụ na okwu mpịachi ụbọchị ndị Igbo pịachi okwu Igbo ndị ọma biko nụ ụmụ nwaanyị karịcha di gị n'oge ọnụ na-agbafere onwe ụnụ n'anya were nụba ọ bụkwa na ịsọ nwa na-anaghị mgbe ụfọdụ ọ bụrụ oku nne ha kpọrọ ahụ ma ọ bụ na nne ha bịara ọmụgwọ ife gị na nne ha pụrụ ji eme onye gị na ya na-atụ ala onye gị na ya nwe onwe ụnụ na-aba oge na di gị ya bụ ife ọbụla emene ha ara dị gị ahụ gị nwa nwoke ha gwuore nwa gị ahụ maka ụfọdụ ụmụ nwoke na-akwụ nwa ife ọnụ ụfọdụ ụmụ nwaanyị na-akwụ dị ife ọnụ ọ ka eji ọkụ agbara nshi egbe ka eji nshi egbe agbara ọkụ anyị wee na-ayọ ụnụ ụmụ nwaanyị tụsa n'ahụ nwoke gụrụ egwusi gị meda obi ka anyị ribe ihe dị mma aka mgbe onye nke gị Ambassador Chief Obiora echi ọzọ dị uga ebe n'aja maka uga ada ebe n'aja ogbu ọja ndị Igbo ndewo ọ dị mma ikwutara ya maka akwụkwọ nsọ kwuru sị nwaanyị ọ bụghị ugwu anwụ onwelu nwoke ọ bụghị ugwu anwụ onwelu na onye nwere ugwu onye ọ bụ gị na ya biko ụmụ nwaanyị dịka m si welu nwanne m nwoke si wee kwu onye nwanne m nwoke ahụrụ na ọ bụrụ maka nwa ihe iji dịka m si agwa ụnụ biko akụwa aka na igere mmụọ ụzọ here ọ na-adị mma a sị nọ ịdarị ma adarị ndụ nwamba sị nọ mmetụta ahụ bụ ụtọ ọ bụrụ na ọ nọ jee jekwa ọ nakwa na-agbatị ịfụnanya agbatị nwoke nwere ka o ya esi nọrọ etu o chetakwa ọ na-anata ọhụ nwa na ogotere gị ọhụ nwa azụ ogotere gị onye ụlọ ezinụlọ na-anọkọ ndị abụkwa ụmụ ụnụ fụka ụnụ na-anọkọ ọnụ o nwere ọnwụ onye na-enyefe Igbo ndị na-ekiri ya aka mbụ nwanne ụnụ nwoke nwa ji ugo nne ya mmọnwụ jere akwụkwọ na nka nkwọ dị asọ ife ji malụ daalụnụ Ndị be anyị ọha na eze ndị ji eme ọnụ ndị ji m eme ọnụ asị m udo dịrị ụnụ demeni aka m bụkwa Comrade Nze Stephen Alajemba uwe zuo oke nke mbụ demeni ọ dị mma anyị na-apịachi ọnọdụ ahụ na-achị ibi wa bụ nwoke
ọ bụrụ na ị nweghị igodo nwunye edeba gaa gotie. edeba Ọ bụrụ na ị nụrụ nwunye ahụ ikekwe ọnya a na-ebute nsogbu ahụ maka na enwere ndị bụ akpa aza mgbe ọbụla maka gịnị n'ihe na-agụ nwaanyị dị ime na-agụ onye tụbara ya ya bụ na o kwesịghị ịbụ nsogbu, o kwesịghị ịbụ ihe a ga na-abụ n'ọsụsọ mgbe a chọwara nwa ka a ga-eji na-eme ha ibido enyeju nwoke ahụ ọtara nke ọ na-eje isi n'ụzọ na-aga ahịa nwere aṅụrị eje. Biko na ụmụ afọ Igbo, biko ndị nọgara anyị n'ụbọchị tata, biko anyị na-asị unu mere ọfụma. Ọ bụrụ na anyị metara gị ọfụma n'ụbọchị tata, Chibikwa ka ghọrọ anyị mgbe ọ bụrụ na enwere ka anyị na-emetacha ha, biko rụzie anyị ozi. Mana anyị maara na ihe anyị ji nọrọ ebe a bụ ka obi wee dị unu mma, unu wee mụta ihe ka Igbo na-aga n'ihu. Emesịa